ịbịa gị na-ege ọkwụkwa ha na-akwa gị ha bịa ha asị gị ọ bụ na ịdị ahụ ebe ndị ọgbọ gị nọ ebe ochie wutekwu mgbe ha ga-eji oyibo gwa gị ya can't you see what your mates are doing can't you see where your mates are nwoke m gee m ntị ọfụma ebe ndị ọgbọ gị nọ dị ọtụtụ geekwa m ntị e nwere ndị ọgbọ gị ndị na-azụ ahịa e nwere ọgbọ gị ndị nọ n'ụlọ ọgwụ e nwere ọgbọ gị ndị nọ n'ọba ozu oyibo kpọrọ ya mọchụarị e nwere ọgbọ gị ndị nọ n'ụlọ mkpọrọ e nwere ọgbọ gị ndị gara ohi gbagbuo ha ọgbọ gị dị ebe dị iche iche ihe m ga-agwa gị bụ họrọ ebe nke ị chọrọ ịnọ ọ bụrụ na ị chọrọ ige ọnụ ụwa họrọ ebe nke ị chọrọ ịnọ ebe ka gị mmasị gị họrọ otu ihe bụ ikwu okwu nke ọzọ abụrụ ịghọta okwu Igbo bụ Igbo ekele m uru pụtawa dị n'ezi mama dị na-eju uru